Biafra kwenu, Biafra kwenu, Biafra kwenu, Biafra kwezuonu. Amụ bụ His Royal Majesty eze ndị Igbo South Africa, Obi of Obi ndị eze anụ Eyiagụ. Anọgwa m na be m na Anambra steeti n'Ọka were na-agwa unu okwu a. Biko Biafra ya mara unu mma, Eastern Security ya mara unu mma, Maazị Nnamdi Kanu ya mara unu mma, ya mara gị mma, IPOB family ya mara gị unu mma, UGM ya mara unu mma. Ọ bịara ebu ndị Igbo, ọ bịara ebu ndị Biafra gbuo onwe. Aṅụọ m iyi n'ọfọ na ọmadịrị onye na-egbu ndị Igbo mma, ọmadịrị onye na-egbu onye Biafra mma. Wee sị Biafra ga-abịa, anyị ga-enwe referendum. Biafra ga-abịa, anyị enwego Biafra. Anyị enwego Biafra na Eke, anyị enwego Biafra na Oye, anyị enwego Biafra na Afọ, anyị enwego Biafra na Nkwọ. Mụ bụ eze ndị Igbo South Africa, aka ji ọfọ ndị Igbo niile gburugburu. Eze ndị Igbo Biafra, eze na-enweghị certificate, ejighị certificate achị ọchị, so nkwụsị ya ije mara certificate ị na-ana. Ihe njibo ọfọ mbụ certificate. Ịchọ ịnara certificate bịa buru ọfọ ndị mbụ na ndị egede. Ọfọ arụsị ji ọfọ eji agọzi arụsị ịbịa buru. Ihe m na-ekwu bụ na ọ ga-adịrị Biafra mma, ọ ga-adịrị ndị Igbo mma. Agọzie m ndị Biafra nọ na mpaghara ụwa niile, agọzie m ndị Igbo niile nọ na mpaghara ụwa niile. So unu jebe, unu ga-ejere, unu laba, unu ga-alarụ. Agọzie m ndị Eastern Security niile, gọzie UGM. Ihe ọbụla unu na-eme UGM ama nọ ndụ mmụọ ka unu bụ, enwere onye mụ onye unu bụ. Ebe unu nọ na-anụ ọgụ na-eme avenge innocent souls. Ndị amị gburu, ndị polisi gburu, Nigerian police, Nigerian army, Nigerian Air Force, ndị niile ha gburu, ndị Eastern governors niile gburu, ndị leaders ndị Igbo niile gburu. Unu jee mebe ha, jee chụba ha, tisasịba na ebe niile. Na nna nna ha so unu n'azụ, ndị ichie so unu n'azụ, ala Biafra so unu n'azụ, ala ndị Igbo so unu n'azụ, arụsị niile dị n'ala Igbo so unu n'azụ. Chukwu bi n'igwe, Chukwu okike abịa ma obiribe ọgada, ọgaranya ngaranga, mgbe eji agba enyi oji ogwe aka dị ike otiwo mkpara ala ili, otu unu n'azụ. Wee sị ya gọzibe unu ka unu nụba ọgụ. Anyị ga-enwe independent, anyị ga-enwe Biafra. Bụrụ na agha jekwube ndị sabotuas anyị, bụrụ na agha jekwube ndị gọvanọs na-ekweghị ekwe na Biafra, unu buru agha jekwube ha, ha jee laa Abuja chee chọba ha n'ọdịnala Igbo. Ndị na-asọpọtụ ndị Fulani herdsmen gbuo rie isi ha. Ndị si na egbu onye Fulani ofu onye nye 500,000 naira dịka gọvanọ Willie Obianọ kwuru. Ndị Anambra na-egbu isisi, ego ole ka ọ na-enye ha? Okwu ekwuru, okwu arụ, ego ọbara, ego ndị Fulani herdsmen. Ndị Fulani herdsmen agba nọ na ala anyị again. Ana m agba ndị UGM ume, na-agba ndị IPOB ume, na-agba ndị Eastern Security ume n'ụba na ọgụ defend be n'ala anyị. Chukwu gọzie Maazị Nnamdi Kanu, Chukwu okike abịa ma, Chukwu ndị mbụ na ndị egede, Chukwu ndị mmiri, ndị enu, ndị ana, Chukwu ndị Igbo. Ha dube gị, chebe gị. Ala Igbo chebe gị, dube gị. Ala be nna gị dube gị, chebe gị. Nna nna gị ha dube gị, chebe gị. Ị ga-enwe Biafra. Biafra ga-abịa n'iru, bịa n'iru ụmụ gị. Biafra ga-abịa n'iru ndị IPOB family. Biafra ga-abịa n'iru ndị Eastern Security.
Biafra ga-abịa n'iru ndị mmụọ bụ unknown gunmen UGM ndị anyị na-amara ndị ha bụ ndị egburu ha egbu nwụrụ anwụ na anụ agụ. Unu bi n'ihe ọgụ jebe ọgụ buru ọgụ jekwube ndị Eastern Governors anyị adị ekwe ekwe bụ Sabotua. Unu bi n'ihe ọgụ jebe ọgụ jekwube ndị Igbo leaders anyị Biafra leaders anyị adị ekwe na Biafra. Unu buru ọgụ jekwube Halot Lorita ọnọchie na-ekwe na Biafra maka na ọ ga-anwụ bifo Biafra abịa. Unu buru ọgụ jekwube ha. Unu buru ọgụ jekwube ndị amị bịa Naijiria bụ Boko Haram. Enweghị ezigbo ndị amị. Enweghị ezigbo ndị amị. Enweghị ezigbo ndị amị n'ala Igbo. Enweghị ezigbo ndị amị na Naijiria again. Ndị niile bụ ndị amị. Ndị niile bụ ndị Army, Police, Air Force, Navy bụ AK-47 n'ọcha n'ime ọhịa abụ mana street n'ime Biafra land. Ha bụ Boko Haram, ha bụ Fulani herdsmen, ha bụ bandits. All gọọmenti President Muhammadu Buhari buriri ha egbe na mma so ha ji egbube ndị Igbo, bube ndị Middle Belt, bube ndị Yoruba. Ala Yoruba rie isi ha, ala ndị Middle Belt rie isi ha, ala Biafra rie isi ha, ala Igbo rie isi ha. Ha ga-anwụ, ha agaghị adị ndụ anyị enwe Biafra. Wee na-asị nwa onwe m na-ekwu okwu a na-asị ọ bịara egbu mgbu onwe na Eke, ọ bịara egbu mgbu onwe na Oye, ọ bịara egbu mgbu onwe na Afọ, ọ bịara egbu mgbu onwe na Nkwọ. Onye ọbụla na-eche maka m ya were ala zere mmiri egbe eluigwe gbagbuo ya. God of thunder, fire that person to die forever. God of thunder, fire that person to die unworthily. Our ancestors visit that person and swallow that person. All the shrine in Igbo land, in the Biafra land, fight for our justice. Our ancestors fight for our justice. Arise and fight the justice of Biafra, the justice of Igbo, the justice of 5 million people that they have killed during the time of His Royal Majesty Ikemba Ojukwu Igbo. Arise and avenge the war of our brothers and sisters that have died in freedom fighters, for fighting for our own freedom, for fighting our own independence. Onwere ife na menu ndị eze niile nọ na Igbo dọka certificate unu buru ọfọ kwue na eziokwu unu dọka certificate unu buru ọfọ na-akụ ọfọ unu n'ala na-ekwu eziokwu. Enwere gọvanọ ga-eri oke gị o mee ọnwụrụ. Onweghị leaders ma ndị ọha na eze ma asa ebube agụ ma wee ebube atụrụ ebube mgbere enweghị ha ga-eme. Ndị Biafra ebe ọ bụla unu nọ na biko tụba na ego ka anyị nwere n'onwe anyị. Anyị enwere ogwe n'onwe anyị na mmụọ ka ọ nọ ka ọ pụta ihe. Wee na-asị Ralph Waziruke na kpụzie enu imekwere n'okenye ịtọrọ Maazị Nnamdi Kanu. Inwe esensi o nwere Chukwu akpọgo n'ọlụ ị na-achọ Biafra na anụ arụ. Ọya kpatara iji eje anara bribe eri. Ọya kpatara iji kwuo na ị na-ekene abụ ndị mmadụ n'elu udu moto nọ na be gị. A freedom fighter na-esi Mandela of South Africa fighter apartheid na ndị ọzọ Walter Sisulu Winnie Mandela has about Sulu. Ha ebutere ha ego ne Gọvanọ Mbeki. Ha ebutere ego ne ha nwere one gị sizi anyị ebe unogu ihere mekere gị Ralph Waziruke ịbụ a freedom fighter, ịbụ a kidnapper, ịbụ a saboteur. Ị na-asọ gọọmenti visitiri go nwe UGM wee visit gị anywhere. Asị ka ị na-atọ eho you a lie. Why must an old person like you lie? Why are you lying? What do your children would you say? What are you teaching your children if you can stand up in public and start lie against Maazị Nnamdi Kanu, against IPOB family, against Eastern security, in support of Eastern governors, in support of Igbo leaders or Biafran leaders, Ọhaneze ndị Igbo, Ọhaneze ndị Oshinama? Ewezuga World Igbo Congress,
ewezigo World Igbo Congress all over the world. Ọ bụrụ otu esi nara ya ala nna nna anyị World Igbo Congress, Chukwu nọnyere unu, Chukwu gbaa unu ume. Ndị mbụ na ndị egede nọnyere unu. Unu ama nwa ọnwụ ike, unu ama nwa ọnwụ mberede, unu ga-azụ ụmụ unu ọzụọ unu. Biafra ga-abịa n'iru unu. Ala ya ama enyi abara n'aka ndị Fulani, kama ndị Fulani ga-anara ndị Biafra na ha, anyị anara ha nke ha. Anyị dị ike, anyị bụ warrior. Anyị bụ ọfọ n'ogu. Ọdịnala dị n'Igbo ga-egbusisi ha, ọdịnala dị na Biafra ga-egbusisi ha. Ihe ndị eze anyị ejighị ekwu eziokwu, ha na-eje eburu ike dị na China na India na-ekwugheri, na-eji efe mmiri China, na-eji efe mmiri India, hapụzie omenala nna ha n'abalị otu dị iche iche. Ha dị ekwusi okwu eziokwu na-atụzi asị because ha buru ọfọ tụọ asị ọfọ tigbuo ha. Ọsọsọ mụnwa ga-ekwu eziokwu because ihe njibe ọfọ, ihe njibe aka dị ọfọ, ana m ekwu eziokwu. O nwere ife ga-emenụ. Onye na-atụrụ m osisi, nyama osisi bụ ndị gọvanọs, nyama osisi ndị bụ ọha na eze na-atụ nkwe, egbe enigwe n'isi m, egbe enigwe fiziti ya bịara ha ọrịrị gbawusie ha, ụbịa nso ha, uke so ha, ụchụ so ha. Ọ bịara egbu nna eke gbuo onwe, ọ bịara egbu nna afọ gbuo onwe, ọ bịara egbu nna nkwọ gbuo onwe, ọ bịara egbu nna orie gbuo onwe. Isi na isi na awa na aja su were ghi ndị isi ndị gọvanọs, isi ndị gọvanọs Eastern governors, Eastern leaders su were isi ha chụọ aja ka oye ife a na-eme, oye ife a na-eme ihe onwe isi ebere isi ha were sụkpute isi ha ka e wee gwa iko nsọ na ha bụ ndị ara mmadụ people everywhere. Asị m na madịrị unu mma Ralph Waziruke na akpụọ iburu a freedom fighter igbe Sabotua. Ndị ongoing men visit ndị Sabotuas, Pharisees, hooligans, gangsters. Onye ọbụla bụ Sabotua chụsụpụ ya n'Igbo land. Ndị Igbo jikọọ n'ọnụ. Kezi ka ị ga-eji wee fụ na enyi ihe na-eme n'ugwu Hausa ejene negotiate with ndị Fulani bandits na-enye ha egbe na-ebu ha billions fa na-eri na-egbu ndị Igbo. Ndị gọvanọ Eastern governors anyị ọ na-eje na-agbara ndị Fulani odibo maka na ọkwa mmanụ nke ha. Ka ị ga-eji agbara ndị Fulani odibo na ihe nke gị na ihe nke gị ka ị na-eji agba odibo. Mmanụ ndị Naijiria na-amịwu mmanụ ndị Biafra. Ihe niile dị n'ala Biafra bụ ndị Fulani na-eri ihe ndị Biafra. Ichekwa na-agbara odibo na-anara ya ego. Ihere mee unu, ala tigbuo unu, ọdịnala be nna anyị tigbuo unu, ala Biafra tigbuo unu, tigbuo ụmụ unu, ala be nna nna ha tigbuo unu, tigbuo ụmụ unu. Unu ga-akpacha ego a unu ama eri ka Abakari kwuobucha na ego anyị oriziri eri ọnwụrụ mgbe ya bịa rie ego. Otu a ka ọ ga-adị unu one by one. Bilienu ndị polisi niile, ndị Biafra niile nọ na polisi resign. Ndị amị niile nọ na Nigeria resign. Air Force niile nọ na Nigeria resign. Unu ejezi na-egbu onwe unu na Sambisa forest. Unu eje na-egbuzi ndị Igbo. Onye amị na-egbu onye Igbo ya adịkwara na mma. Onye polisi na-egbu onye Igbo ya adịkwara na mma. Nwa na-eke na oye na afọ na nkwọ asụọ m ụlọ fụọ wee ṅụọ iyi na eke, ṅụọ iyi na orie, ṅụọ iyi na afọ, ṅụọ iyi na nkwọ wee sụọ ya na anasị afọ tigbuo unu. Etie m ọfọ nnanna ya tigbuo unu na eke, ya tigbuo unu n'oye, ya tigbuo unu na afọ, ya tigbuo unu na nkwọ. Ndị na-ebido emegide ndị Igbo, ndị na-emegide omegide ana aṅụọ m iyi na ọfọ unu amadị ndụ ka nka ya ọma m ebe eru unu aka. Anyị ga-enwe Biafra abịago. Maazị Nnamdi Kanu jisi ike n'ọlụ. Sabotua gị ala ejidego ha, ndị mbụ na ndị egere ejidego ha, ala ejidogo ndị Eastern governors anyị. Anyị enwego Biafra, anyị enwego independent. Celebrate bezie na ebe ọbụla unu anọ na anyị enwego Biafra. Anyị enwego Biafra independent abịago. Biafra independent is for real. Maazị Nnamdi Kanu, ndị nna nna anyị si ngwa gị gaba n'iru, ndị mbụ na ndị egere si ngwa gị gaba n'iru. O nwere ife na-eme gịnụ, o nwere ife na-eme ụmụ gị, o nwere ife na-eme ya family. Nne gị nna gị nọ n'ọlụ, iko nsọ nọ n'ọlụ, ndị mbụ na ndị egede nọ n'ọlụ, ala Igbo nọ n'ọrụ, ala Biafra nọ n'ọlụ.
jeni n'ụba ọgụ nọtani ndị niile nọ na mba ụwa nọtani join ya ọgụ mgbe na-enyekwa advice ka ndị Biafra niile nọ na mba ụwa jee protest na everywhere 1 week jeni protest hapụ na ọrụ na alụ pụtani na igurube jeni protest ndị Biafra nọ all over the world jeni go and protest our freedom. All the Biafra around the whole world go out and leave your job for 1 week. Give it Biafra freedom. Give it to your homeland. Give it to our ancestors. Go and protest all over the world. Protest. Use our flag, Biafran flag, and protest. Protest, protest, protest. Tell the world we need Biafra. Tell the world we want to be free. Freedom will set us free. God bless you wherever you are hearing my voice. Chukwu okuka bịa ma gọzie gị dube gị chebe gị. Agọzie m ndị ongoing non-men. Agba m unu menụ mmadụ ọgụ. Eastern Security nụ mmadụ ọgụ. IPOB family nụ mmadụ ọgụ. Ofu obi, ofu obi, ofu obi, one love nụ mmadụ ọgụ onwe ihe na-emenụ. A na-agba unu egbe unu a na-abịa anụ a na-agba egbe a na-ata ahịhịa. Oji ntanta mma asụ ọhịa oge mmụọ bụ Chukwu okike abịa ma nọnyere unu na mana ọgụ nwee ife na-emeri unu emerigo na eke unu emerigo na afọ agọzie m unu asụgo m ha ọfọ n'isi mụ onwe m bụ aka ji ọfọ ndị Igbo agọzie unu ya dịrị unu mma na eke na oye na afọ na nkwọ ise ise ise